Igbo ndị manwe mmadụ Igbo bụ Igbo anyị na-anabata unu n'oke akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Satọde abalị 19 n'ọnwa iri afọ 2024. Onye kpa akụkọ nke taa n'ọnụ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Onye minista na-ahụ maka nchekwa na Naịjirịa bụ Abubakar Baduru ekwuola na onye isi ala Bola Tinubu agbaala ya ume ka ya na ndị ụlọ ọrụ nchekwa ndị ọzọ bụ ndị hụ na a ga-eweta ogbugbo mkpa nyere enweghị nchekwa n'obodo. O kwuru nke a na Kaduna mgbe o mere njem gaa ịhụ gọvanọ Uba Sani n'ụlọ gọọmenti Sir Kashim Ibrahim nke dị n'isi obodo steeti ahụ. Badaru kwukwara nrụsi ọrụ ike nke ọchịchị etiti ịhụ na a ga-eweta n'isidebe enweghị nchekwa n'obodo maka kọwaa n'ụlọ ọrụ nke na-ahụ maka nchekwa ga-ehiwe ngalaba nke siri ike bụ nke a ga-enwe ndị ọrụ nchekwa dị iche iche nke ga-agbakọta ọnụ na-arụ ọrụ iji hụ na a ga-eweta n'isidebe enweghị nchekwa na mpaghara North West nke a kpọrọ Fashion Yama. Onye minista na-ekwuwe na a ga-ehiwe ngalaba nchekwa ahụ na mpaghara North West bụ mgbakwasị ụkwụ idozi ihe ịkpa aka ọjọọ nke ndị oji egbe eme mpụ na mpụ ndị ọzọ na-eme na gburugburu ahụ. Ọ rụtụkwara aka nrụkọrịta ọrụ nke gọọmenti nakwa mba ndị ọzọ nọkịtara ha nso na mgbalị ikpochapụ enweghị nchekwa nakwa ịtụ mgbere ahịa ngwa ọgụ. N'ịga n'iru n'akụkọ ọchịchị gọọmenti ekwuola na a ga-etinye n'ọrụ akwụghị ụgwọ ụtụ isi ịgba n'okporo ụzọ n'ụzọ sitere Abuja gawa Kefi. Onye omeiwu David Umahi bụ onye minista na-ahụ maka ọrụ ndị a na-arụgasị kpughere nke a n'oge idu n'iyi ọrụ otu kọmitii ga-ahụ maka nke ahụ nakwa mmụba ụzọ aka abụọ nke ụzọ Kefi gawara Akwanga nakwa Makọdị. O kwuru na nke a ga-enye aka wetakwuo mmepe na atụmatụ dị mma n'okporo ụzọ ndị a ma mee ka njem bụrụ nke ga-adị mfe. Ndị agha soja nke 6th Brigade ekwuola na ha anwụchiela mmadụ atọ a na-enyo enyo na ha nwere njikọ aka ọnụ ha na ndị oji egbe akpa ike na Taraba. Nke a dị na nkwupụta site n'aka onye na-arụ ọrụ dịka osote onye ntụziaka mmekọrịta ọhaneze Captain Olugbonde Oni na Jalingo. Oni kwuru na nwụchi a bụ nke mere site n'imezi nyocha bụ nke mere n'obodo Landijesi n'ọchịchị kansụl nke dị na steeti Taraba. Oni kwuru na ndị ọrụ agha soja bụ ndị zọchirinụ na mpaghara a ma nwụchie mmadụ atọ nke a na-enyo enyo na bụkwanụ ndị na-akpọpụtaghị aha ha na nke ahụ. Ụlọọrụ na-ahụ maka ndebanye aha ụlọọrụ nakwa ụlọ azụmahịa na-agbakwasị ụkwụ ịhụ na a ga-ahazigharị ụlọọrụ a otu kwesịrịnụ maka azụmahịa ndị nọ n'ụlọ nakwa ndị nọ na mba ndị ọzọ. Onye isi ụlọọrụ nke a bụ ụlọọrụ CAC na mkpirisi asụ bekee Husani Magaji bụ onye mere nkwupụta n'oge mgbape ihe omume nke nhazi ọrụ nke ụlọọrụ kọmishọna nke afọ 2024 bụ nke mere na Jos nke steeti Plateau. Na nkwupụta sitere n'aka ụlọọrụ kọmishọna akọwapụtara nrụsi ọrụ ike ime ka ụlọọrụ a nwee ike kwụrụ otu a chọrọ. Ọkaikpe Emeka Nwite nke ụlọikpe ukwu ọchịchị etiti nwe dị n'Abuja etinyela abalị 25 nke ọnwa Ọktoba maka ịmarakwu ọnọdụ ahụike nke onye ezekutiv nke ụlọọrụ Binance bụ Tigran Gambaryan n'ihi enweghị ike ya ịbịa n'ihu ụlọikpe a maka ịga n'iru n'ikpe nke a na-ekpe ya. Gambaryan bụ onye a na-ekpe ikpe n'ebubo nrụrụ aka ego nke dị ọnụego nde $35 nakwa ụmụ anọ site n'aka ụlọọrụ EFCC bụ ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego na mpụ na omekome ndị ọzọ. Na mbido ikpe a, Gambaryan bụ onye na-ahụghị n'ụlọ ikpe ebe ndị otu ndị a bụrụ ebubo nakwa ndị na-asara ọnụ ha amaghị ihe kpatara na ọ bịaghị. Ọkaikpe Wite bụ onye ritụtụrụ n'oche iji nye ohere ka ndị otu abụọ a mee nyocha, mana otu ọ dị, onye ọkaiwu nke ndị wetara okwu a n'ụlọikpe bụ Ekele Ihe Anachọ gwara ụlọikpe na Gambaryan bụ onye na-anara ọgwụgwọ ahụike
n'otu ụlọ ọgwụ ebe ndị ụlọ mkpọrọ ga-ewepụtakwu ozi nke gbasara nke ahụ. Onye ọkaikpe Gambayan bụ Mark Moody bụ onye rịọrọ arịrịọ ka eyigharịa ikpe a bụ nke emechara tinyezie ya n'abalị 12 nke ọnwa Ọktoba afọ 2025 maka ịjụtakwu ese gbasara ọnọdụ ahụike nke Gambayan. Ọnụọgụgụ ndị nwụrụnụ site na mgbawa ụgbọala tanka n'ọchịchị kansụl Tawura nke dị na steeti Jigawa eruola 167. Onye gọvanọ steeti ahụ bụ Mmadu kwupụtara nke a mgbe ọ na-anabata onye gọvanọ ibe ya nke steeti Kano bụ Abba Yusuf bụ onye bịara njem nleta na nke nkasi obi. Ka ọ dị ugbu a emere ka amata na mmadụ 57 bụ ndị na-anara ọgwụgwọ ahụike na gburugburu steeti Jigawa nakwa n'ebe ndị ọzọ. Gọvanọ Mmadu kelere onye gọvanọ steeti Kano maka nkwado n'oge ọnọdụ a ma kwe nkwa na ọnụego nke dị 100 naira nke steeti Kano nyere bụ nke ha ga-eji mee ihe n'usoro nke kwesịrị ekwesị maka inyere ndị nwetara onwe ha n'ọdachi a aka. Gọvanọ Yusuf bụ onye nọ mgbe amapụtara ọkwa a zipụtakwara ozi nkasi obi ya nyere ndị steeti Jigawa bụ ndị ọnọdụ a dakwasịrị. Ka ọ dị ugbu a anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ ndị ọzọ ga-abịara unu naanị nọsi ike n'ebe ahụ ndị ọma m. Ka ọ dị ugbu a ka anyị gaa n'akụkọ azụmahịa. Ọ bụrụ na enweghị ihe mere ngwa ngwa, ụmụafọ Naịjirịa nwere ike bụrụ ndị na-agaghị erilizi ofe ọha. Otu mba ụwa bụ nke na-ahụ maka akụ nke okike nakwa nchekwa akụ ndị a nke bụ otu IUCN bụ ndị kọwara nke a ma kọwaa na nke a bụrụziela nke na-achọ ịla kpamkpam ma ọ bụrụ na enweghị ihe mere gbasara ka esi egbutu osisi n'ụzọ iwu na-akwadoghị na mpaghara ala Naịjirịa site n'aka ndị na-egbu osisi n'ụzọ na-ekwesịghị ekwesị. Ha kọwara na akwụkwọ nri a bụ nke nwere ike agaghị ahụzi ya ọzọ n'ihi na osisi nke a na-enweta akwụkwọ ha na ya bụzi nke ndị na-egbu osisi ji emere ihe otu ọbụla o siri masị ha. Ka anyị zọba ụkwụ n'akụkọ egwuregwu dịka o duchara ndị otu egwuregwu nke Flamingos n'iyi ọrụ n'iweta ọkpụ goolu 4 nke asatara 1 were merie mba New Zealand n'otu dị na mmepe ịsọmpi nke mere n'ama egwuregwu Sabio na Santiago mba Dominican Republic. Onye nkụzi otu egwu bọọlụ nke Nigeria bụ Bankole Oluwakere na-atụ anya ịmabutekwu mmeri n'egwuregwu ịsọmpi nke FIFA nke afọ 2024 nke iko mba ụwa ụmụ nwanyị n'okpuru afọ 17. Ugbu a ka anyị banye n'akụkọ nke ikpeazụ. Na mgbalikwu n'agha na-ebu megide ntọrọ mmadụ na mpụ na omekome ndị ọzọ na steeti Enugu, gọọmenti steeti Enugu ka ọ dị ugbu a eleela ebe nzuzo ndị ntọrọ dị na n'ike nke dị n'ọchịchị kansụl Enugu East na steeti ahụ kọsasịa ya. Bungala abụọ bụ nke dị n'ọkpa n'akụkụ alụlụ n'ike bụ nke ndị ntọrọ jizi mere ebe ha na-edosa ndị ha tọrọ mrụkwa mgbe a ga-akwụ ha ụgwọ maka ntọhapụ bụ nke akụtụrụ na ndabere iwu nke agba nke 317 ahazigharịrị nke ugboro abụọ ya nke iwu mpụ na omekome nke steeti Enugu. Mgbe ọ nọ na-agwa ndị ntaakụkọ okwu oge akụtụchara ụlọ ahụ, onye isi oche otu na-ahụ maka mwulite ogbe ebe Honorable Uche Anya kwupụtara nrụsi ọrụ ike nke ọchịchị Peter Mba imemi na ndị mpụ na omekome na steeti ahụ na ndị na-anaghị ekwe ka ụra gaa mmadụ n'anya ma kwuo na ọ gaghị akwụsị rukwa mgbe ọ ga-ekpochapụ ha n'otu n'otu. Ndị ọma m, site n'akụkọ ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia bịara unu. Dịka m na-ekele unu n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Onye wetara na akọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma.